Igbo sị na ofeke anaghị ama mgbe e kere nkụ ụkwa. Bịa nso ka m nye gị update. Ihe ọ sọkwa gị na mmadụ dị na mma, ọ bụghị ife ọbụla ka ị ga na-agwa ya, maka ihi na ọ bụrụ na ị malite gaba n'ihu, you are going to lose 99% of your friends, maka ihi na akụ bụ iro. Ekene m unu.